You too. Take care. Fana na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị na-ekene onye nwe anyị n'ụbọchị tata bụ ụka nke 7 n'oge emume nke Ista, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka odudo odula anyị n'izu ụka gara aga na abalị gara aga wee dubata anyị n'ụbọchị nke ọfụ na n'izu ụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị ọkacha oge nụnwa anyị na-akwado maka mbịakwasị nke mmụọ nsọ. Anyị wee na-ayọ ka mmụọ nke ya bụ Chineke bịa zute anyị, ka o duo anyị, ka ọ na-agbazili anyị, ka anyị wee nwee ike na-ebi ndụ ga-amasị Chineke. Anyị nwere ebumnobi nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala rụnyere Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile.
bụ ezi omume o kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, n'aka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na ụnụ ụmụnna m, ka unu rịọbara m ose bụ ụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Anyị kwupụta ọrụ ọma gị, anyị seworo gị, anyị doo gị ebube, anyị ekele Onyenwe anyị, nna dị obiọma, biko were ebere nara ebere anyị, ebe anyị kwere na onye nzọpụta nke ụwa binyere gị n'ebube eze gị. Biko mekwa ka anyị ghọta
na ọ nọnyere anyị mgbe niile ruo na ngwụcha nke ụwa dị ka o siri kwe anyị na nkwa. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ahụ ụmụazị 11 ahụ siri n'ugwu a na-akpọ Olivia nke dị Jerusalem nso ije nke otu ụbọchị izu ike laghachi na Jerusalem. Mgbe ha batara n'obodo, ha wee rigo n'ime ụlọ ahụ dị n'ụlọ elu ebe ha na-alụ. Ụmụazị ndị a bụ Pita na John, James na Andrew, Philip na Thomas, Bartholomew na Matthew, James nwa Alphonsus na Simon onye Zealot na Judas nwa James. Ndị a niile ji otu obi nọgidesie ike n'ekpere. Ha na ndị inyom ụfọdụ na Mary nne Jesu na ndị ikwu na ibe ya. Okwu nke ose bụ ụwa. Ekwere m na m ga-ahụ ihe ọma nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Ekwere m na m ga-ahụ ihe ọma nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Onyenwe anyị bụ ihe na nzọpụta m. Onye ka m ga-atụ egwu? Na Onyenwe anyị ka m na-agbaga ọsọ ndụ. Kedu onye m ga-asọ anya? Ekwere m na m Onyenwe anyị ga ndị dị ndụ. So otu ihe ka m na-arịọ Onyenwe anyị. So ihe a ka m na-achọ, ka m biri n'ụlọ Onyenwe anyị ụbọchị ndụ m niile, ka m mara ịdị mma nke Onyenwe anyị, bịakwa hụ ụlọ nsọ ya. Kwere m na m ga-ibi Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Onyenwe anyị, nụrụ ụda olu m na-akpọ gị, mere m amara, zaa m oku. Obi m na-ekwu maka gị, eji m anya na-achọ gị. Ala ndị dị ndụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere. Kama ṅụrịanụ ọṅụ na unu so keta oke n'ahụhụ Kristi, ka unu wee jupụta n'ohu mgbe a ga-ekpughe ebube Kristi. Ngọzi dịrị unu ma ọ bụrụ na a na-ata unu ụta n'ihi Kristi, n'ihi na nke a na-egosi na mmụọ nke ebube ahụ bụ mmụọ nke Chineke na-anọgide n'ime unu. Unu ekwela ka ata onye ọbụla n'ime unu ahụhụ dịka ogbu mmadụ, ma ọ bụ onye ohi, ma ọ bụ onye omenjọ, ma ọ bụ dịka onye na-etinye aka n'ihe na-agbasịghị ya. Ma ọ bụrụ na onye ọbụla n'ime unu
na-ahụ ahụhụ n'ihi na ọ bụ onye otu Kristi, ka ihere ghara ime ya, kama ka enye Chineke otuto na akpọrọ ya onye otu Kristi. Okwu nke osebụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, agaghị m ahapụ unu n'ọnọdụ enwe nne enwe nna, aga m alaghachikwute unu, mgbe ahụ obi unu ga-aṅụrị ọṅụ. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị nsọ nke Jọn dere. Mgbe Jesu kwusịrị ihe ndị a, o leliri anya n'eluigwe sị, Nna, oge eruola, nye nwa gị otito, ka nwa gị wee nye gị otito, n'ihi na ị nyere ya ike n'ebe ndị mmadụ niile nọ, ka o wee nye ndị niile itinyere ya n'aka ndụ ebighị ebi. Nna, nke a bụ ndụ ebighị ebi ahụ, ka ha wee mara gị, onye naanị gị bụ eze Chineke, ezi Chineke, marakwa onye ahụ izitere bụ Jesu Kristi. Enyere m gị otito n'elu ụwa, arụzuola m ọrụ ahụ i nyere m ka m rụọ. Ma ugbu a, Nna, nye m otito n'ihu gị, nye m ụdị otito ahụ m nwere n'ebe ị nọ tupu ekee ụwa. Emeela m ka mmadụ ndị i siri na ụwa kpọnye m mara onye ị bụ. Ha bụ ndị nke gị, i wee were ha nye m. Ha deberekwa okwu gị. Ugbu a ha amarala na ihe niile i nyere m si n'aka gị bịa. Ezeela m ha ozi niile i ziri m zee ha. Ha onwe ha wee nara ozi ahụ, marakwa na eziokwu na-esi m n'ebe ị nọ bịa, kwerekwa na gị zitere m. Ana m ekpere ha ekpere
ọ bụghị ụwa ka m na-ekpere ekpere, kama ana m ekpe ekpere maka mmadụ ndị ahụ i nyere mụ, n'ihi na ha bụ ndị nke gị. Ihe niile m nwe bụ nke gị, ihe niile ị nwe bụkwa nke m. A na-enyekwa m otito site na ha. Ugbu a ana m alaghachikwute gị, anọghịkwa m n'ụwa ọzọ, ma ha onwe ha ka nọ n'ụwa a. Nna dị nsọ, debe ha nke ọma site na ike nke gị ahụ bụ ndị ahụ nke i nyere m, ka ha were bụrụ otu dịka anyị onwe anyị si bụrụ otu. Ozi ọma nke o seburu ụwa. Ụmụ Chineke zuworo, anyị ezuwo, ụmụ Chineke ezuwo n'obi onye nwe anyị. Ụmụ Chineke ezuwo, anyị ezuworo, ụmụ Chineke ezuwo n'obi onye nwe anyị. Ụmụ Chineke ezuwo, anyị ezuwo, ụmụ Chineke ezuwo n'obi onye nwe anyị. Jizọs anyị gbachara na-eto mbombo, Jizọs anyị gbachara na-eto mbombo. Obinigwe anyị gbachara na-eto mbombo, Jizọs anyị gbachara na-eto mbombo. Gbachara na-eto mbombo. Amen. Wow. Well, thank God na agụrụ m Igbo a today. O tegokwa m gụbere Igbo. Yeah. So, oge anyị pere mpe, oge m ka nọ na Nigeria, ọ na-abụ nwatakịrị too, ọ bụ na ọ da aga school, maybe ọchị ga-agba boy. So, achọtara ya ọga. So, achọtara ya ọga, ọ bịa, asị na a na-ede ihe a na-akpọ agreement. So, edere agreement, deche agreement. Maybe 7 years later or maybe 5 years later, as na aga doka agreement. So na aga doka agreement. Idoka that agreement bụ na nwatakịrị agbazugo odibo. Now was the time to settle him. So anyị le ya n'ụzọ ọma taa na ọ dịka sị na Jesu na nwanna ya mbụ Chineke na ya agbazugo that odibo ahụ na ya arịchago ọrụ izuru ya. Now it's now time to do what? To settle him. Ọ sị na ya arịchago ọrụ izuru ya rụọ. And kedu ọrụ ahụ Jesu rụrụ? Nke mbụ bụ gịnị? His teachings, the word of God. The word of God. That's the first one. Then the second one abụrụkwa gịnị? His death, resurrection. His death and resurrection, his passion. Ihe a niile bụ ọrụ Chineke, ọrụ Jesu rụrụ n'ebe anyị nọ. So ọsị Chineke na arịchago ọrụ ahụ iziri ya megịnị ya rụọ. Now it's now time to do what? To settle him.
and kedu ya ga-eji settle ya that otite ahụ ya na gịnị ya nweburu before ke ụwa, that glory that I shared with you right before the world began. So mana ị na-anya ọfụma ọ dị ụdị ihe abụọ ụdị ihe atọ Jesu kwuru n'oziọma a metụtara m nwa n'ụzọ preaching. Nke mbụ o kwuru maka gịnị ndụ ebi ebi, that is eternal life. Zoe, I think that's the Greek name. Eternal life, ndụ ebi ebi. Ọ sị gịnị bụ ndụ ebi ebi a? No, ka ị mara onye Jesu bụ, marakwa onye Chineke nna zitere ya n'ụwa. Eternal life. He spoke of eternal life. That na ya emekọ gị na ya arịchakwa ọrụ ya gị bụ Chineke ziri ya. Then he also mentioned what? Nna ka idobe ndị a niile ka ha bụrụ otu ka mụ na gị si bụrụ otu. Let them be one. So kedu ihe bụ ndụ ebi ebi? What is ndụ ebi? What is eternal life? To know Christ and to know the Father who sent Christ. So the question bụ, anyị mara onye Jesu, do we know him? Do we really know who Christ is? Anyị mara onye Jesu. Ọ bụ na ị chọrọ ịma mmadụ, where do you begin? You study what the person says. You nyochakwa gị ihe onye ahụ na-emekwa too. You listen to the person, and also you watch the person ka onye ahụ si akpa agwa. That's how we know the person. And so, ịmata Chineke, ịmata onye Jesu bụ na ịmatakwa Chineke na abụgụ through the word of God, through the study of scripture. That's how we enter the world, into that ndụ ebi ebi, eternal life. Because even Jesus said that the words I speak to you, they are what? They are life. They are spirit and what? And life. So, that eternal life through our meditation on the word, on the scripture. We no longer read scripture. We no longer meditate with the scripture. We no longer meditate with what? The scripture. And even how do we pray? Most often, I actually pray. We don't. I had a change. Kedu do ekperem chori peta. Kedu do sobum nenwe. Kedu do sobum nezuno nenwe. How do I pray? How do I change the type of prayer so that things can change for me? Jesus prayed, but it was not only one type of prayer. If you remember, there was a time Umazia Baptrina said that Nahana chupo ajomo, but Nanke Ekura nchupo. Kedihe bunsobu. Or said that what? That this type goes out through what? Prayer and fasting. So ihe bi mata Jesu, ni mata kwa Chineke bu. You study Christ. You study again to know his word, the word of God. So there is no way. When you come out that na ineso Jesu, we are Christians. There's no way you see that ineso Jesu, but imaro what? Imaro ku Jesu neku. You don't know the word of God. So what sustains us as Christians, but the word of God. You have to study the word of God. You have to meditate on it. Whenever you want to pray, you have to find passages that you will use for prayers. Psalms, the type of problems in a way, we tell you the type of what? Psalms that you will use to what? To pray. If you are saying a particular prayer and things don't change for you, you have to change what? The type of prayers that you do. So you have internal life, to know Christ and to know the Father who sent Christ. So knowing Christ is what? Knowing udu awoparo ogononowa. How did he behave? And also knowing ihini nokuru, the word of God. That is internal life. And another point about that, for us to be one, to be in unity. Most often, we take call from Nigeria. And ask them that na so good na izinụlọ na problem dị nka. And the first question, ihe mbụ m ga-ajụ ha bụ, unu shiche nri na izinụlọ, how do you eat?
How do you eat in the family? As someone no yeshichara nri. Sometimes the younger brother, ye kere nri banye na his room. Onye nke ọzọ eburu nri banye na his room. They don't eat what? Together. I said that's where the problem starts. Because ihe ọbụla anyị na-eme physically with a spiritual meaning. And that is even why Christ, before his death, he had what? The Last Supper with the disciples. For us, you can just see it as ordinary thing, but it has a spiritual what? Meaning. So, Chineke kwuru maka again that we may be one. How do we stand in unity? Unity is very, very important. There are things I am worried ime uno wine, but when we gather together, we can do it. As na gidi gidi begin ugweze. There are things we cannot do on ourselves, but once we gather together, we'll be able to do it. And people will look at us, after that, na to see us. Gidi gidi bugweze. Manonya in you can't make it. It's just like husband and wife. It takes what? A husband and wife to what? Produce kids. Working in the wrong way, it will be difficult. So, gidi gidi bugweze. And don't make it can one day. Once we gather together, God will be present in our midst. Even at the upper room, the scripture says that what? They were in what? In one accord. They were in one accord in their prayers. They were in what? In one accord. Unity is very, very important. So even in our parish, all the because of that unity negotiate that God is with us. So my prayer about that now, God will help us with the coming of the Holy Spirit and through the study of the Word of God. Ka mmụọ Chineke nọnyere anyị. Ka mmụọ Chineke nọnyere anyị. Ka anyị bụrụkwa ofu dịka Jesu na nna ya chiburu ofu. Udo dịrị m. Ekwe m n'otu Chineke, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, ha mụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ụfụ, ọnwụọ nye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọrọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegburu na-etukọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ, mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, ịgbagoro na eluigwe bụ ebe dị nsọ, ebe ị nọ na-enekwasị anyị anya, ebe ị ga-anọkwazi wezidatala anyị mmụọ nsọ gị. Anyị na-achọ iwelu ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche, ka iche ntị ma nụrụ anyị anyị. Amen.
na nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Ka anyị runatazie isi anarụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ka anyị chetakwazi n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke nọbata Neke, onye nke rapụrụ ụwa n'ụwa 10 years ago, onye anyị na-erunyekwazili masị n'ụwa. Ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Aka ya o, aka Chineke na-eme mma, ọrụ ebube ya ke na-agagharị n'ebe m nọ, isi iyi nke ndụ ke na-adịghị atata. Aka ya, aka Chineke na-eme mma. Onye nwe anyị Chineke, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị niile, ezinụlọ anyị, mkpa anyị niile na-erunye gị n'aka. Anyị na-akwadokwazị n'ụzọ pụrụ iche ọbịbịa nke mmụọ nsọ gị nke ga-erukwasị anyị niile n'izuụka na-abịanụ. Anyị na-ayọ ka mmụọ nsọ gị mgbe ọ ga-ezute anyị, ka onye anyị ike, nye anyị amala, nye anyị odudu, nye anyị ọgwụgwọ nsọ, nye anyị ihe ọma ọbụla nke ga-eme ka anyị jigidesie ike n'ụwa n'ụwa wee gbalụ gị odibo. Ka ọ ga-abịa bicha ndụ anyị n'ụwa n'ụwa, anyị ebinyelu gị n'aṅụrị ebebe n'eluigwe site na Kristi onye nwe anyị.
Ọma na ụmụnna m ka aja mụ na unu na-achụkwuru ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site n'aja nke adị asọ n'ofufe nsọ anyị na-efe gị, mee ka anyị bata n'otuto nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụrụ welite n'obi enu. Ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele n'oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere n'onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye mgbe o sichara n'ọnwụ bilite gosiri onwe ya n'ebe ụmụazụ ya niile nọ, were rigoro n'eluigwe ka ha na-ele ya anya iji mee ka anyị keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'okwe na-ekwe. anyị arịọ ka ịdị onyinye ndị a nsọta erukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụlọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ.
na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Roberts na ndị ofufe ọlta gị niile. Chetakwa nwa odibo gị Mr. Neke na ụmụnna anyị ndị ji okwukwe were gaa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, na Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị, osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Amen.
ụmụnne nna Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka ọrụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Chineke onye nzọpụta anyị, chee ntị nụrụ arịrịọ anyị, biko were ihe omimi nke a kacha nsọ mee ka nzọpụta gị gazuru ụwa niile, nke bụ ahụ Kristi, nwee ntụkwasị obi inweta otu ebube ahụ etubere Kristi, onye bụ isi anyị, site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection to support religious education. Biko ndị kwaya. Nwanne m bulie ya Elu. bulie ya Elu. nwanne m bulie Elu. Chineke kachasị mmadụ elu, onye kere ụwa kachasị mmadụ mmadụ bulie ya mmadụ bulie ya mmadụ bulie Chineke kachasị mmadụ elu, onye kere ụwa kachasị mmadụ elu. Lift him up, lift him up, lift him higher. My Lord is good, I will lift him up higher. Everywhere I go, I will lift him up higher. Otuto dịrị Jesu. We now have exposition of the Blessed Sacrament every Thursday in the church from 4 p.m. to 7 p.m. Come, let us adore him. May is the month of our Mother Mary. We invite you to join us for the closure of the Rosary Prayer this Friday, 26 by 8 a.m. Mass or 7 p.m. all bilingual. If you are requesting Mass, 2 weeks is the advance notice. We are still accepting a dedication for our flower circle for the summer month. Minimum donation is $25. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal this year is 22,150. As of now, we have 6,900 in pledges. Thank you for your support. Please, envelopes are still available at the back pew. Do your pledge and you have till December to fulfill it, please. Remember to read Father Jose's letter in the bulletin. This is the second Sunday he's saying that. Unu mana 2 Sundays in a row. Ndị nne were blessing. So ndị nna ibe m biko gbagote ka Fada gọzie unu. Ha ma na 3rd Sunday mana gbagote ka agọzie unu taa. Oya Chukwu n'ọgaza, Oya Chukwu n'ọgata n'ekpere, Mesaya n'obiọma. Oya Ndị nna ngwanụ ndị nna. Oya za gị. Oya Chukwu n'ọgaza. Oya Chukwu n'ọgaza n'ekpere, Mesaya n'obiọma. Oya
chukwumo, kpọya chukwumo, kpọya chukwu n'oge aza n'ekpere. Mesaya n'obiọma, kpọya chukwu n'oge, kpọya aza gị. Kpọya Mesaya n'obiọma, kpọya chukwu n'oge aza. Onye mere osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyelu ụnụ Chineke nna ji ebele dị ịfụnanya, anyị na-ekene gị n'isi ndị nọ n'azụ ụlọ ụka agbasabero mass. Those who are making noise at the back, the mass is still on. The mass is still on. Onye nwe anyị na-ekene gị n'isi ndị nna anyị na-ayọ ka iwelu amara gị wee na-edu ha niile n'ofu n'ofu. Gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie ụmụntakịrị ha, gọzie ọpụpụ ha, gọzie mbata ha. Ndị nwekwalụ nsogbu nke ha na-ayọ n'aka gị bụ Chineke, bịa wele ebele gị nekwasa ha anya. Ndị nọkwa nna nyanya, wele ọgwụgwọ nsọ gị chọọ ha mma. Mee ka aṅụrị gị zuo ezuo n'ime ndụ ha, n'ihi na anyị ma na onye gị bụ Chineke gọziri bụ onye agọziri agọzi. Anyị wee na-asị ka ngọzi gị rụkwasa ha niile dịka igiri gị n'ofu n'ofu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Ndị be Aneke na-abịa ikene Chukwu 10 years. Today, actually yesterday, Professor Aneke was buried. 10 years. 10 years. Ngwa, nye onu. Wagoteben. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Hallelujah. Walk, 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 Walking in the light. oh, walk, walk, walking in the light. Oh, walk, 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 walking in the light. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve my Lord. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Hallelujah. Walking in the light. Walking in the light. Walking in the light. Walking in the light. Walking in the light of God.
anyị wee na-ayọ n'ụzọ pụrụ iche ka ịkpọbata ya n'ala eze gị, ka anyị na-ayọ maka ezinụlọ ọ rapụrụ, ka ị na-agọzi ha, na-agọzi ọpụpụ na mbata ha, na-agọzi ebumnobi ha niile, mee ka ha niile na-aga n'iru, mee ka ekpere nwa odibo gị bụ prọfesọ Neke na-ayọtara ezinụlọ ayịyọ, na-ayọtakwaziri ezinụlọ anyị bụ Fortunata ayịyọ, ka anyị niile bụrụ ndị ọ ga-abụ anyị gbasịa ọsọ anyị n'ụwa, anyị nweta ihe uru dị n'ụwa, ma nwetakwazie aṅụrị ebebe n'ala eze gị, ebe anyị ga-afụ nwa odibo gị na ndị nsọ niile iru na iru n'ụbọchị ikpeazụ. Ya bụ ka ngọzi nke Chukwu pụrụ m ife niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ, ma dakwasị unu. Udo dịrị unu. Mama Jizọs onye mere gasị ya, mama gasị ya, mama gasị ya, mama onye nwanyị mere gasị ya, mama gasị ya, mama Mama Jizọs onye mere gasị ya, mama gasị ya, mama gasị ya, mama onye nwanyị mere gasị ya, mama gasị ya, mama Jizọs onye mere. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Biko ụmụnne m na Kristi, achọghị m ịtụfu oge unu, kama asị m ka m were ohere a wee kene unu niile, maka mgbagide unu gbagidere mụ na family m since 10 years ahụ. Ana m ekene every one of you, ndị Fortunata niile, ndị Igbo niile, ndị Enugu ma ndị America that were around us then. Unu niile ma na unu mechere ihe ha na-ajụ kedu ndị bụ ndị ihe a. Ebe ọbụla njere na-ajụ m, hey, agbakwutekwere gị more than half nugoro na America. And ihe ahụ gbagidere anyị ume, mụ na ezinụlọ m wee ruo taa. Ana m asị biko, every day I remember you people in prayers and say I cannot pay. I cannot even say thank you enough. But I know that God in heaven that sees every one of us, even our hearts, will pay you back. And I always say that we will never experience such a thing in our midst, except if that person is old and old and old and we are satisfied. I don't even wish it on my enemy. I just want to use this opportunity also to thank. I wanted, maybe 5 years ago, I thought I would have this celebration when it's 10 years in a hall. But due to some whatever, financial constraint, I couldn't do it. But I just want you to know that I'm so grateful. Those that haven't left me since that time up till now, you know yourselves, only God will pay you back. And please, send this my message to whoever you know, because that time you know, I don't even know many that came, to let them know
that me and my family appreciate and still appreciate it up to today, how you guys rallied around us, prayed and had us in prayers, financially, emotionally, financially, visiting, name it, and all of you. I also thank especially Reverend Father Cosmas and my brother that wasn't even there when the death happened, but when he came up to America, he has been with me every time. Father Franklin, my brother. I should say that, kind of, he is so close, but, it's just the same time. I just want to say thank you. If I continue how it is in my heart to continue saying thank you, maybe I will remain here the whole day. Thank you so much, and God bless all of you, and continue to bless you, protect you, guide you, and let us remain in unity throughout our stay on earth. All this I ask through Jesus Christ our Lord. Amen. Okay, Chelonu, chefuo na onwe snack. So, ukurosi ka onwe snack na parking lot when the mass finish, because everybody sieba jebe parking lot. Unu nanya onye kwuru okwu Chukwu tata. Okwunu monyo Reverend Nnamdi kwuru ọtọ. Okwunu monyo. Father, we'll put Father in 2 weeks. 2 weeks. 2 weeks. Over just 2 weeks, Gianunuma, here una brand new father. Ka area ni nesi apu holy. Okunu ko de alo una putani igwe. June 3rd, na coach Cathedral Pacific. Bia megene witness ya mgbe Bishop Robert bikwasịrị aka. Ewe chie ya. And unuma before chie ya enwecha ụmụ kirikiri ụmụ ihe a na-akwadoche. So ọ ga-adịkwa mma. Ọ bụrụ Flavor sị ize hi aka anyị dị ya. Ka anyị mekwa na aka anyị dị ya. Unuma na enwecha ihe eji akwadowe ichi fada biko. Ka ọwụ na ọ dị unu n'obi, onye ọwụ na ọ dị n'obi, ka o mee ka ọ dị ya n'obi. Inwe ike, ọ bụ na ị send ya now, you send ya next week, maka next week ga-awụ the last day a ga-enwe that opportunity. Fada akwụrụgwọ ọtọ, fada ihe ekwutokwu. Ga ndelu sagwe aka maka ọ dị anyị nnukwu mkpa. Ofu asụsụ ka mụ na ya na-asụ. Ka o si kwu ugo ebelugo na mgbagbu, anyị nweta nke ọ bụrụ nke nọ. So anyị nweta nke nọ, enwere ọzọ anyị ka na-enyokwa next year. Ga-echi dịka this year. Yes. So nke ahụ kwụrụ ọ bụrụ nke ise. Ndị Igbo. Yeah, because in a very long time, we're also international. Ndị otu anyị ka a na-afụ ebe ahụ, mana anyị nwa bụ ọnụ ọna, mana ndị nke a nọ permanent. So nọ ndị a ga-echekwaba ụnụ, ọ bụrụ anyị nwa. Ọha nwa ga-echekwaba ụnụ, chekwaba ụmụ ụnụ. Enwegodi nke na-eme na ọha nwa. So na ọ ga-echi fada, mana ụnụ mana akụrụ anyị eji echi fada erika ọkwe, ngwongwo na ngwongwo. Ha ma nke a na-eyi eyi, ma nke a na-agụ agụ, ma nke eji ekpe ekpele, ngwongwo erika. So Father, in 2 weeks, ọ bụ na ịma na ị ga-achọ ka igonye chasuble, ọ ga-eji wee ka first mass next 2 weeks, biko wenye aka enu. Chasuble anọghị nwe, ọ ga-eji wee ka ụka izizi n'ụwa.
ọ mabere ego n'ọbụ mana ọ meela isi mmadụ aka akụ na mbọ ndenye afa gị na ya ọ bụgodị na ịma ngosi eso gị na ị ga-etinye aka na ya maka onye ọbụla tinye aka na ya mụnwa ga-etinye fada okay awesome aga m etinye $200 awesome the husband. Okay, so ihe m fụgo kịta bụ sponsors and co-sponsors because aka ga-ego nwere akwụkwọ ndị fada ji ekpe ekpere a na-akpọ breviary ọ ga-eji wee bụrụ ọ na-akpuo na mgbede abalị ọtụtụ bụ ekpere n'isi anyị mana nke a ka dị fresh anyị nwere 22 years nke a ka fresh agbagogo so uche maybe weluzie akwụkwọ ekpere okay uche ume ọzọ then ngwongwo ndị ọzọ ome ka o zuo oge nke ekpele ọ na-adị ịbụọ iwere ofu ọzọ ewere ofu then ọzọ dị ka ya bụ ma nke eji aka ụka nke a na-ewe n'elu yes ma chaliso ma siborium ngwongwo na ngwongwo so ihe mezi bụ agbasazịa nke onye chọziri amalụgo ụfọdụ nke onye chọziri biko ewelu maka achọrọ ka anointing na-alụte onye ọbụla lute m then apart from that ka Sanwo-Eke si wee kwu gidigidi bụ ugwu eze unu mana ndị Naijiria bịa ihe a na-ama maka achọ nke ụmụ nwaanyị anyị pụta anụ onye ọ na kee ịchafụ ya ịchafụ na na-atọlụ ndị ọcha arụ unu kere ya pụta ma na anyị nwa so anyị abịa solie ka ụka fụ ebe echiri fada ndị ejenụrụ ebe echi fada opportunity